Rakene ka a ga-esi enye ogbugbo na nsogbu ndị a chere ala anyị aka mgba. Cheta, ahụ ekwu ije egbu okenye, ekwu anụ ije egbu nwata. Sonyere ya bụ ihe omume ma kwuo okwu ugbu a. Siela m anya nna Chineke kedu dị ebe ide ị na-ahụkwa dị agụgụ a niile m na-ata gị a na-ata nwe ihe a achọrọ m ime ka ị mara na mgbede a na mgbe nke onye nọ na-echere ya oge nke gị ru nkata ga-ejide mmiri yo amame na wọta abụ na ya bute ka m jee arọshla ya arọsh nwune mgbe nke onye nọ na-echere ya ebe ọbụla mgbada ruru nye ju time ọ ga-erukwa ebe ahụ na-aghọta ya bụ ihe ọ bụ jee ka ọ dị igbe mọrọ nze ma mụ ọzọ kedu ka o si aga kedu ka ekesi anya mmiri ka ọ bụ anwụ n'ogbe gị eji m n'aka na Chineke na-emere onwe ya nha n'ihe ọbụla ị na-eme n'ụbọchị nketa bụ ihe ziri ezi ọ bụ otu a ka anyị si anabata ụnụ n'ihe omume anyị bụ Mezie Obodo nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 bụ ihe omume ahụ anyị na-anọ na-atụ uche kpọrọkpọrọ na-eleba ya anya imezi ya bụ ihe yasịrị anyị yasị n'obodo anyị dịgasị iche iche ọkwa anyị gwara gị ya agwa n'ogbere ala ka o sikwa elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ihe omume anyị ya mgbala elekere gị ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 3 gata elekere 5 nke mgbede n'ihi ya uche baba na nwaada klakla anyị awụchala ịbịa mete gị mma mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa nwaanyị ọma ze ga-eme ya oh sorry my bad igirigi ayamma ebelebe Clara Nwambise kelekwa nge agwụ nwaanyị ekwete na ahụrụ nwaanyị ụdara na-amị n'ọnwa Nọvemba onye ihe n'ọchịchịrị onye eze mkpọga Clara Nwambise ga-adị ka echi maka na echi anaghị agwụ onye na-achụ gị ga-akụnye aka n'ogo maka na onye na-achụ onye na-enweghị ihe o mere ya na-eji ala zere mmiri Clara Nwambise nnọọ ya gaa n'ihu awọtala m flọ Igbo ndị ọma mgbede ọma nọ na leko unu mere leko si ada eji maka nọ na ada mma mmasị m agaziri na mgbede ọma nọ odogwu na redio nwaanyị ọma mana ama m ihe eji na-eme ihe niile ahụ ga
You could know my Can come again. Yes. Awotam. Yes. Awotam. Let me appease the gods. Awotam. Can come again. Ama na iwe ka na-ewe gị n'ihi Thanksgiving ọwa anyị na-agaghị mana ilezie ya bụ ihe anya ị ga-amara na ọ bụghị my fault. O nweghị ka anyị ga-esi mụrụ ọkụkọ na-anyụ anyụ na-agba agbọ ṅụgara ya Chineke na anyị gaji ime Thanksgiving. But uche we gbaa dem trust. Or we believe ihe m ga-emewu. Mere nji si gị Clara relax ya Sunday a na-abịa abịa Chineke mee ebere anya m hụrụ ọkụkọ ahụ this afternoon enwe na little improvement ọ kwụsịtụla ịdị na-anyụ anyụ mana ọ ka na-agba agbọ Ọkụkọ ka na-agba ọ ka na-agba agbọ uche but we gbaa dem ọ ka na-etoro oyi up ọ ka na-etoro oyi up ọ dị ime ịjụga m ama tụwala ọkụkọ ahụ ime nwa shịrịshịrị ọkụkọ rule ite ime n'ihi ya nwaanyị ọma nye ya time nye ọkụkọ ahụ time ka anyị wee yiwa kene ka health ya ga-esi adị si ugbu a na-eru satọ ihe na-agaghị alike wee na m okwu n'ọnụ allow me to land hapụkwa na mụ na gị na-ajụ eze this evening ọ dị egbe ka ọ dị na mgbede a n'ihe omume anyị bụ Mezie Obodo ọnụ manụ ka anyị si eme ya mụ na nwaada Clara nwoke ọcha ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyụra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever ọnụ ọha mmagara mmanya zụziri nke ọma baba nkịtị na onwe ya ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpọ na-abịa na mgbede anyị awụchala bụ na anyị awụchala ịlakwa azụ ọbụla ha dịghị na ya kedu ebe redio gị ahụ dị gbalikwu ya elu hara anyị nke fọrọ maka na anyị si oru lọta anyị jikwa na azụ wụcha ị gụrụ isiokwu nketa ajụjụ anyị ji wee wụcha na nketa nwannele o kwesịghị ịbụ nke a ga-akọrọ gị bụ onye nwere ntị na akụkọ mgbage ntị kedu ihe mere ndị mmadụ ji asọpụrụ onye kpatara ego karịa onye na-akpatabeghị ego ihe a bụ ajụjụ anyị ga-elebakị anya na mgbede a kedu ihe mere ndị mmadụ ji asọpụrụ onye kpatara ego karịa onye na-eme egene na-akpatabeghị ego onye isi power onye isi power honorable Brikpo president power chief chief aka m nọ n'elu o chief ama m na aghọta otu a ka ọ dị 3 goza for chief goza ya na-ahịọ maka na onye dị otu ahụ eme na gịnị akpatala ego ga-ehụ ndị mmadụ ha kwara ebe ọ nọ ino a na-respect onye ahụ maka na o mere gị na ọ kpatara ego mana onye na-akpatabeghị ego respect awụ gịnị for that person ị ma na echetala m mgbe elu bụ ala ọsa nwaanyị ọma mgbe ahụ ka a na-akpanyere mmadụ ugwu n'ihi oge o ruru na ya ọwụ maka ego nakwa n'ihi ihe ahụtara ya n'ime nakwa n'ihi ihe onye ahụ na-eme gịnị na-eme maka na Igbo mụrụ nji atụ ilu si oku ji akpọ mmadụ na nke onye na-eme ama m na aghọta mgbe ahụ ị ga-ahụcha ndị nna nna anyị ha mgbe ahụ early morning abịa kụọra ha aka n'ụzọ ndị atị ọnọkwa ya ihe mere eji achọta onye dị otu ahụ wee bụrụ ọ bụ onye na-anaghị asa anya wee na-ekwu eziokwu agawakwanụ mba akpọrọ ya gaa maka na ọ ga-ekwu eziokwu ama m na-aghọta ebe anyị na-aga ihe a bụ ndị ejewe ayaghị n'obodo mana ugbu a ọ dị nnọọ ka ihe dị otu ahụ ojila nwayọọ nwayọọ na-anwụ n'ọtụtụ obodo dịgasị gị n'iche iche n'ihi ego nke ụwa mgbe ahụ kwanụ tupu echi echichi a ga-ebu ụzọ hie asaa n'anya onye anyị gaji ichi echichi a kedu ihe ọ ga-emenwe afọd onye anyị gaji ichi echichi a ọ makwa ihe anya ihe a onye anyị gaji ichi echichi a ọ ga-emenwukwa ihe a kedu agbụrụ o si na ya pụta a na-ele anya na ọ na-ego uche enwekwara ebe ruru ya nọ na ala anyasị gịnị na aha ọma karịrị ego ego do name is better than silver and gold. Ha na-abịa lewe ego mana na-ele ke aha ọma na mami ghọtara kedu abịa chekicha ntọala ụnụ chekicha otu unu si na-aga cheke ihe niile tupu ewere eze ma ọ were nta ma ọ were imochie gị ihe ọbụla ihe a na-eche echi ma leadership ọ ihe ọbụla a ga-ebu ụzọ le ntọala lekwa agwa ụnụ a na-ele ego mgbe ahụ
mana ụwa nke ugbu a ihe niile abụrụla ego ike agbọla mere anyị ji ajụ gị bụ onye na-ege anyị ntị na mgbede a sị kedu ihe mere ndị mmadụ ji asọpụrụ onye kpatara ego karịa onye na-akpatabeghị ego? Gaa n'ọtụtụ obodo dịgasị iche iche ndị nna m ihe ndị amamihe jupụtara n'ahụ mana ego adịghị, onye ga-akwanyere ha ugwu? Inweta ebe ụmụaka na-agwa ha okwu ga-egba n'aka n'ihi ha ji ego. Inweta ebe ụmụ shere na-edisrespect ha ga-egba n'aka. Gaa n'ọtụtụ obodo dịgasị iche iche ọtụtụ ndị ntorobịa si ụlọ mkpọrọ lọta echiela ha youth president. Uche right from ụlọ mkpọrọ a na-echi ha echichi chi n'ụlọ mkpọrọ ebe a n'ụlọ nga ha nọ a na-echi ha echichi life and direct. Ama m na-aghọta ebe anyị na-aga. Uche ndị mmadụ hapụla omenala mewe omenelu. Gaa n'ọtụtụ obodo dịgasị iche iche ọtụtụ ndị kpara arụ dịgasị iche iche ji ọkwa kpọrọ aha n'obodo mana onye ga-ekpu kpuonụ ka ịhụ ndị ga-aka mta gị. Kedu mere iji ekwu ụdịrị okwu dị otu a? Gịnị mere iji mepe ọnụ na-akọcha ya? Ọwụ ntụ nke gị nwaka ya mma gị chefuo na o nwere ọkwa a ga-enye mmadụ, a ga-ebu ụzọ tụlee omume ya tupu a na-enye ya gịnị ọkwa ahụ. Mana ụwa ya sasịala ihe emebigo ma ọ bụrụkwa okpe. Ọ dị ego. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị, kedu ihe mere ndị mmadụ ji asọpụrụ onye kpatara ego karịa onye na-akpatabeghị ego? Nwaanyị ọma, gịnị kpatara nke a? Uche ahụ kwa otu ihe anyị nọ n'elu ya. Ego ji okwu. Ego kịrịkịrị. Nwunye m na-agwa gị na ọtụtụ ndị ala anyị, ọtụtụ ndị ụmụafọ anyị ha hapụla omenala mewe omenelu. Mbụ a na-ebu ụzọ lee agwa, lee ihe na ihe uru onye ahụ na-abalị ya obodo. Mana a na-asị gị na ezi aha karịa ego. Enwe ihe gbasara inye gị ọkwa si na ọbezọ na ego. Maka na gịnị a na-ebu ụzọ elekwasị gịnị agwa ezi aha gị anya nye gị ọkwa ọbụla a na-enye gị, mee ihe ọbụla a na-eme. Mana ọwụzi ugbu a mekwaranụ ọtụtụ n'ime ha ji ego ahụzie ndị nke ahụ ma ihe nwere amamihe nwere ọgụgụ isi. Ị na-aghọta? Relegate ya ha to the background. I'm telling you. Asị ya kwasị ọga shut up nọrọgodo ebe ahụ chere egodu asị gị o ji ego ma meghọta ka hapụgodo onye ji ego ka okwu ka ịhụ mkparị n'ala ibe ya elu. Ọ dị ego ọbụla dị ndọrọndọrọ ọchịchị Naijiria ma ị na-eji ya ego chaa ama m na-aghọta ebe anyị na-aga. Ọwụhụ for you. Onwe ya ebe ị na-aga sọkwa gị wụrụ ọkpara nne Jizọs. Onwe ya ebe ị na-eme gị ị na-aga. Nothing for you. Ama m na-aghọta ebe anyị na-aga. Ị ga-ejiriri ego. Ego ka akpụzi n'ọnụ gịnị ugbu a. Anyị wee na-ajụ sị gịnị mere eji avaluzi ego na nke ikpeazụ a karịa integrity mmadụ, karịa ugwu na nsọpụrụ mmadụ? Ihe a ga-ajụ gị si integrity enwe ebe o bu ga-agachi ka ebe o buru ga ọwa ego, ihe niile wee ego. Chefukwana ihe niile awụghị ego. Kedu ihe mere ndị mmadụ ji asọpụrụ onye kpatara ego karịa onye na-akpatabeghị ego? Ya bụrụ na ị mere ya bụ ọsịsa, ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 ma bụkwanụ 0707-454-1014 0707-454-1014. Anyị nọ live na Facebook na mgbede a. Gawa na Facebook gị ebe ahụ gaa kiriwe anyị, zibatara anyị ozi na ya bụ ajụjụ anyị jụrụ gị na mgbede a. Iruo na Facebook chọwa Eco FM 100.7 Eco FM 100.7 maọbụ gị dee naanị Eco FM ECHO FM kliki ịkpam kiriwe anyị, zibatara anyị ozi, gbukwa ya nkenke. Ọ dị oke mkpa ọ n'ebe ahụ na mgbede a. Mgbede ọma. Odogwu na redio ya gaziere gị Mike E ndewo. nwata Clara nwoke ọcha. Mgbede ọma. Elee gị na ọkụkọ na-alụkwa n'uche gị na Clara gị na ọkụkọ gịnị kwana? Ọkụkọ na-arịa arịa. Ọkụkọ ahụ na ịma ọgwụ a na-enye ọkụkọ na-agba agbọ. Ọsọ na-etro ya. Uche ahụ makwala na ebe mere disappointment ikokwana ga-eme. Agaghị m edisappoint ya na Sunday nke Chineke ga-eme ebere ọkụkọ ahụ agbake. Gaa n'ihu Mike E. Uche ịma ihe m nọjụrụ ịma ihe mege ihe ọha nọ mara na ihe mere ihe eji arịgafa. Ịma
ịwọchị ụmụ Jezi na ụmụ Jezi ka anyị ụzụ ụmụ Jezi ma ha ya ọzụrụ wanye nnukwu adọ gị wọchị ọhịa chigazi ugbo ịghọtala ịga onye ọbụla ga na-achọ ihe ọ ga-eji mee ka ya ji nwee ihe ukwuru na ịkpọ n'ọnụ ịghọtala wetata ihe na achị enwe ihe wetata so onye ọbụla worship gezi ya ịghọtala akụ ha na onye ọbụla worship gị ihe mere ihe niile ejere na iri so that is the ajụjụ jụrụ ihe mere ihe onye ọbụla worship gị ya ishiri agaghị atụpụla gị ọnụ so ọ bụ shere ewo ọ dị egwu ike agụla agụkwara m akwụkwọ nke a elekwa level nnọ enwere m masters enwekwara m nke a ma ị na-eji ya ego n'ụwa nke ogbe onwedị onye na-avali ihe ndị a tupu ndị mmadụ avali oge a ga-ebugodo ụzọ lee anya kedu ụgbọala ọ na-agba kedu ụlọ ọrụ eziokwu kedu ihe mere a ga-eji avali ya kedu ihe mere o ji dị qualified ịbịa mmemme a amamena wọta ihe niile abụrụziela gịnị ego uche chekite nune makwa na enwere okeshọn ị ga-aga elu ụtụkụ ụgbọala ibu amara ebe a ga-asị gị paakị ma n'ụlọ ụka ozugbo ị na-abata n'ụlọ ụka ọ shi ebugodo ụzọ were anya otu asị skan ya gị ya skan ya gị skan pụta gị 100,000 ya mara ebe ọ ga level ebe ọ ga-etinye gị ọ skan pụta gị 1 million ya mara oche ebe ọ ga-akpọga gị ya skan pụta gị 3 million ya mara oche ike agwụla kedu ihe mere a ji wee ruo n'oge a ọ gịnị na-eme ike agwụla ọ n'ebe ahụ na mgbede a Uchenna ndewo mgbede ọma Clara, my senior sister. Ndewo. My sister in another mother. Ndewo. Uchenna, my senior brother before the war. Ndewo, ya gaziere gị no? Oh, evangelist Awa Jacob, sexual able to be up. Gaa n'ihu Awa Jacob. One again, money is the root of all evil. That is why people are now worshiping devil. They regard devil more than God. Chere kene devil or ego. Oh yes. Ichefura na akwụkwọ nsọ sịkwa money with defense. Na lack of it will offense. But I have the money is the root of all evil. Igụrụkwa ya na-agbada. Ya sịkwa gị money with defense. Na lack of it will offense. Enwere mbọ Josema. Onye m Josema na-agba okwu Chineke. Ya si onye kere ọjọọ chọọ Chineke. Ya si nwa agwa Chineke dị mara ka ọjọọ ya kee ya. Okay. Ya gete. Eji nwe ọjọọ kama and the negative na positive. Negative cannot work without positive. Okay. Oh, and then be said, say, a well, so, I don't remember when you worship Ego. Now, we worship Mado. More neighbor. You might not send them money. Like, people will hate you. A penny toker. If I give one gun, and don't mean when you do for phone now. A lot of people now, I don't know. Because people are like, I got straight to the point. What was your dream? Give me an example. I didn't very smart, number one book. A biography, Gani, you know? Hey, how would I? He told her he would work before you. So, what? I don't have for the truth. There were. The two shall set you free. There were. I'm talking to you now, my brother. It should put the moment to water into the ya gaziri gị no Awa Jacob biko ikuku bịara bịa nyewe gị nsogbu ka ọ dị ka anyị were otu oku tupu anyị eje nnọọ je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ọ n'ebe ahụ na mgbede a dịkwara gị no before m aga n'ihu achọrọ m ịkọrọt ihe ahụ nna ya ukwu kwotu ga chere ekele kedu ihe ị chọrọ ịkọrọt kwuo nke gị no enweghị ebe akwụkwọ nsọ si money is the root of all evil. Chere si n'akụkụ redio gị pụọ ịnụ Okay. I'm not like that.
Mgbaga n'ihu. The love of money is the root of all evil. Love of money. I say again money because one time, money answers all things. So, and all become our conscious now God gives us power to make wealth. So also we should pattern to do where that is dodge. It can't do it. So here character, a good character speaks for a man more than. Hey, ye wutele gị ebe ahụ ọzọ na-eme ya ị ga-agbalị kpọghachi nwoke ọma ị gaghị asa votu masters otu mgbe ọ na-ebe ahụ na mgbede a. Uche nwadụ mma na klab enyezi mkpọga ndị ele. Ndewo. Onye na-ekwu Eda Ifeanyi JP, Radio General nke Sumodo Obodo anyị mba na-apụ. Radio General, gịnị mere ndị mmadụ ji asọpụrụ onye kpatara ego karịa onye na-akpatabeghị ego? Uche ka m gwa gị, ọ dị ka Baịbụl a ha na-ekwu otute mgbe m na-enye ya. Gee ntị, Baịbụl shige na money answers all things. Then Bible has said that money, the love of money is the root of all evil. Love of money. Yeah, for instance, in that ego, that's the root of that's the bad one we are talking about. All the guys ego the man. They are more is you ego, you get your long. No challenge. Is you ego, you can't take care of that challenge. Get school because of the slavery. In the village, I got up at the chere kele ihe anyị na-ajụ bụ kedu ihe mere ndị mmadụ jide asọpụrụ onye kpatara ego a karịa onye na-akpata onye na-agụchiala gị bikos onye kpatara ego na inwe nsogbu gbajọ n'ụlọ ya chọrọ gị ego abịa na ị ga-asọpụrụla ya onye ji ego na ga-enwe chalenji ị nwere pati majesty na ị na-eje ụlọ ọgwụ onye a na-anwụ anwụ adịghị na-adị n'ụlọ gị ịgbakwuji ya chọrọ gị ego ya nwere enwere obi ọma adịga dị ọrụ na ga-atụlele ya ka abụọ elu pawa onye na-abịa ego dị mkpa maka agaghị ka iwe eziokwu inwe ego n'anya ya love of money all the root of all evil idegomọgwụ ego igbu mmadụ iji gbata ego ọ ebe ọjọọ ya ndewo aka kwa Radio General. Ndewo the Radio General nwaanyị ọma ndị mmadụ ka na-agba gburumagbo okwu afa kụọ ha mana ya bụ isi ntụ ka ihe kpatara ndị a ji na-eme gịnị asọpụrụ onye ji ego karịa onye na-ejighị ego. Onye na-eji ego o wee bụrụ ya ike agwụla ụwa atụgharịala o ebe a na-avali onye ji ego karịa onye na-ejighị ego ijide ego honorable saa ya na-ahịọ n'elu na-ahịọ n'ala mana ị na-ejighị ego ụmụaka ahụ gị ọ ga-adịcha ha oche akọ ha gbokwasụ gị asụ n'elu ike agwụla ka ọ dị igbo mọrọ nze ma m ọzọ nọrọ ebe ahụ agagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị eme ka ị mara ọghọm nke a na-ewetara obodo anyị ọghọm nke a na-ewetara anyị n'obodo anyị dịgasị iche iche n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala
agagbu onwe ya n'ozi ike agwụla ego abụrụziela ihe a na-efe n'ọtụtụ obodo anyị dịgasị iche iche onye na-akpata ya ego abụrụziela ọyọ on your own a ga-abịa nnọọ legbuo onye dị otu ahụ anya ike agwụla o nwekwara ka ọ dị ya ọkwa ndị kpọrọ aha n'obodo ya abụrụzi ndị ji ego ji ya ọ gịnị na-eme ka ọ dị nwaanyị ọma pọman o nwere olileanya ịchị obodo anyị bụ Naijiria ka sị na o nwere pọman nwere amamihe ya wọchim o nwere solushọn na disko ịchị obodo anyị bụ Naijiria mana o jighị ego kedu ka ọ ga-esi eme ka onye ga-emekwana ga-ala uche fọm ọwa ego ole fọm pati APC fọm ọwa ego ole kampen kwanụ kampen oke ka onye ga-abịa betela gị vootu na ya na-aga achọ ka ịghọtago ike gboro ọwụna ya onye ihe uche eme ihe eme na ọtụtụ ndị mmanya nke ekwe na-akụ mekwanụ anya ọchịchị idu ihe gbasatara ọchịchị doro anya ume na ha esoro kwụsịrị aka ha na ha ga-emeli ihe nọ na ya mana ichetala n'oge mbụ dịka anyị si wee nụ n'akụkọ dịkwa ka anyị si wee hụtụ n'anya mgbe anyị na-etolite ịma tupu enye mmadụ ọkwa o nwere ọtụtụ ihe ndị a na-atụle ugwu na nsọpụrụ onye ahụ integrity ya a na-echeki rekọd nwoke ahụ ọwụkwa man of gịnị integrity o nwere mgbe ọ kpasoro mmadụ iko n'ike n'oge gara aga o nwere mgbe o zuru ohi n'oge gara aga amami na-aghọta o nwere mgbe ọ ganyere aka na agba ayarame ya n'oge gara aga a na-awa eyi ihe ndị a o nwere mgbe ọ kpafuru ọbara n'oge mere gịnị n'oge gara aga a na-akakuleti ihe ndị a ya bụrụ ma a kakuletichaa ya ahụ na onweghị ntụpọ dị ya n'ahụ ọzọ dị ka ibe ya wee bụrụ ọ na-akpa agwa ka nwoke ka ọ bụ ọ na-akpa agwa ka nwaanyị ọ ga-emenwe ihe a ọ dị man enough ịhandụlụ this position atụlechaa ya mgbe ahụ asị ya ngwa enye ya ahụ uche ị ma na na-ele anya n'ego mgbe ahụ andị bịakwanụ bịala anya mgbe ahụ n'ihi gịnị ndị ahụ maka ekwe na-akụ ha jupụtara na amamihe otu a ga-esi mee ihe ndị ahụ without even money ahụ ha na-ejighị ya ga-asịrịrị m were ọzọ dị ka ibe ya wee bụrụ mgbe elu bụ ala ọsa n'ala Igbo o nwere ka a na-esi awa eze ị ga-anọkwa asị gị na agaala Chukwu si onye dị otu awa eze ahụ onye ga-abụdo eze ahụ amaghị ya mere ndị Igbo ji atụ ilu amaghị afọ ga-amụ gịnị eze ị nwere ike ịdị na-ahụkwa eze na-aga na-akpara nkụ ya eze na-echi ọnụ n'ala na-ata ahụ ị ga-anọkwa ya ndị be ya sị ya chi ahọrọla gị gị nwawo gịnị eze ka a na-ekwula ka a na-akala ọ ghọọla ya ọ gaghịkwa na-edisapọint ndị be gị hụkwa uche ya edeliva ma nke o ji agba mgharị nwụna ndị ahụ nwere ike o jikwa ego mana ihe niile ga na-aga n'anya o iji gosi gị na gịnị na ị hụrụ ezi aha karịrị ego ka ọ dị nwaanyị ọma ka anyị lebake n'anya n'ọghọm nke a na-ewetara anyị n'obodo anyị dịgasị iche iche nke mbụ wee bụrụ nke emeela ka ọtụtụ obodo hapụ omenala mewe omenelu ịma asị okenye na-anọghị n'ụlọ ụmụaka eri udelechie na ọ bụ gịnị anụ oriri amami na-aghọta ebe anyị na-aga nke emee n'ọtụtụ obodo hapụ omenala mewe omenelu o nwere ndị kwesịrị ikwu okwu n'obodo mana ereligeti gị ha na background ewezugala ha n'akụkụ kedu ihe ọma ọ ga-ekwu ọma ihe ọ na-aba ya ọgaranya kedu ihe mere amamihe ya eme ihe ọgaranya kenye oke ọma ihe ezi amamihe ndị ihe mere amamihe ji ome ya ọgaranya were ya wega ya n'akụkụ werezie ndị kpatara ego tinye n'ọkwa na-adịkwa n'otu ihe amami ghọtara na-enweghị ihe ha ma na-enweghị ihe ha mere gịnị ha ma gị ihu ya na-eme obodo anyị gịnị affect maka na o nwere ihe a na-atụpụ n'anụ tupu eriwe anụ onye ma anya akwa ọkpa na-achị ya o nwere ndị ma anya ya mana ikekwe ego adịghị onye ga-asọpụrụ ha na-aghọta ya bụ ihe ike agwụla ya bụ ihe mee n'ọtụtụ obodo hapụ omenala jee mewa gịnị omenelu ịhụranụ ka arụ si atọ ute edina n'ọtụtụ obodo anyị dịgasị iche iche
mgbe elu bụ ala ọsa anwa anụ na ntị na mmadụ gara aga lee nwunye onye ọzọ dị na ya ezigbote arụ ịma the repercussion ezigbote arụ ịma ụdịrị ala onye dị otu ahụ ga-akwa ụdị ala ọ ga-akwa uche abịa kpụgharịa ya ma ọ bụ anwa anụ na ntị na mmadụ gara aga dị na mmadụ n'ike ịma ụdịrị arụ ọ bụ n'ala Igbo mgbe ahụ ọnụ ugbu enwezi ihe ọwụ a ga-asị gị ọ ya wụ onye mbụ ma ọ bụ anwa anụ na ntị na o nwere ka esi dị mmadụ nwoke gara aga lee nwaanyị dị na ya n'ubi mgbe elu bụ ala ọsa ịma ụdịrị arụ nke a bụ mana ugbu a ọtụtụ arụ dịgasị iche iche na-eme gaa n'ukwu plantain n'abalị ude na-asụ ike agwụla ị gala ndị ha na-eme bifo elie mmadụ wekikip ata na-ekwe na gịnị ka ị na-akọ wekip bịa lekwa ụmụ ị ga wekikip ukwu plantain ọbụla dịcha bizi ukwu osisi ọbụla mere gịnị dịcha bizi uche ihe emebigo n'abalị only just that one night procedure wee jikwa n'eli ozu mgbe ụfọdụ anaghị emezi ya ọ na-adịzi ụmụaka ka bupụtara ha ozuzu ka ha riwe ka ha soro ozu ahụ daba n'ime ili gị hụ ụmụaka pere mana mgbe anyị ụmụaka ịma ama anụ ụda ambulance ịmakwa anyị na-agbakpọ ime ụlọ akpọchibido anyị ụzọ ụjọ na-atụ mana nke ugbu a ozu mmadụ a ga-adọwa ya ụmụaka na-abụ rice ọ fọrọ obere ka anyị adaba n'ime ili sef ụmụaka na-atụtụ bọtụlụ ha ga-ere dịka ayon condem ama m na-aghọta ebe anyị na-aga ike agwụla nke a bụ otu ọghọm nke a na-ewetara anyị n'obodo anyị dịgasị iche iche gaa n'ihu nye aka nwaanyị ọma uche n'ihi nke ebutele gịnị o meela ka ọtụtụ ndị ọjọọ ọtụtụ ndị ajọ mmadụ bata n'obodo gwerezi ọkwa ọchịchị n'obodo bịa na-atụzi ihe ga-eme n'obodo uche o mgbe elu ala ọsa iwughị nwoke ma nwaanyị full of wisdom mara ihe amamihe jupụtara na okwu amamihe nọ nye ma ọ jupụtara na amamihe enwe otu ọkwa a ga-enye gị amamighọta anaghị ele anya n'ego mana ugbu a ebe ahapụla omenala mewe omenelu mezi na oji ego ụmụ ya oji ego ha chọrọ onye ji ego ịghọtara chọrọ onye ji ego elezie ndị nke maara ka ekwe na-akụ ga-emewu ihe ahụ kpọlebe ha n'azụ werezi onye na-uche leenụ ka ọtụtụ n'ime ha bụ ndị a na-elekwasị anya n'ọrụ n'ego nye ọchịchị lee ka ihe si aghasasị n'obodo ọbụla dị yutu prezidenti obodo ma ị na-eji ya ego nobody go vote for you ordinary youth president ị nwere ike iche na ọwa egwu ka a na-egwu ka ịhụ ihe niile na-akụlaba nda azụ ma ị na-eji ya ego ị nwere ike ị gaghị enwe ini ọwụ ị nwere ike enwe ebe iji azụ eche onye na-ata ama m na-aghọta ebe anyị na-aga ọ wụ ego ka a na-arịazi ugbu a ego ka a na-eme gịnị ka a na-arịazi ugbu a dee onye na-ama ka ekwe kụga manụ nke oriri ọma anya ọma ọkwụ na aka ya ọma aka nri ya na aka ịkpa ya ga-ehụ ya na-atụ ihe na-emenụ n'obodo n'ihi o ji ego ya bụ ego emeela ụmụaka ele ndị okenye na-atụ ha n'ọnụ na-akparị ha who are you? Do you know who I am? Obere nwatakịrị ya ele elda ya anya n'ihu lee ya eyebob to eyebob na-akparị ya maka na o meela gịnị ọ kpatala ego ịma asị nwata kpata ego okenye agagbu onwe ya n'ozi ọ dị ego ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwote kedu ihe mere ndị mmadụ ji asọpụrụ onye kpatara ego karịa onye na-akpatabeghị ego ọghọm ọzọ nke a na-ewetara anyị n'obodo anyị dịgasị iche iche wee bụrụ mkparị a na-akparị ndị na-enweghị ego emeela ka ọtụtụ ndị kwesịrị ikwu okwu mechie ọnụ ha ka ihe ha ga-ekwukwanụ ka ekwana ihe ha ga-ekwu uche nwedo evono erunu ga-ahịa enyewe maịkị igwe eji ekwu okwu o rute ọnụ ha enyefe ihe aka n'isi gịnị ka a na-aka udu mkparịwe ihe ijikwa ego a ga-eji arịkọgịnaịz gị na wow ijikwa ego a ga-eji eme gịnị arịkọgịnaịz gị onye ji ego ka a na-efe onye ji ego ka a na-eso maka na onye ji ego ka ewu na-eso ọ dị ego mana ajụjụ wee bụrụ nke ọ dabara adaba ọ bụghịzi by merit ọ wụzi by cash na-aghọta ya bụ ihe enwekwara ọtụtụ ndị nwetara cut-off mark na ule mahadum mana ewere ndị ji ego n'aha ndị ahụ wepụ ọtụtụ mgbe ị ga-ahụ nwa m pasịrị na o nweta
bife na mana arụọ na matematik arụọ n'ihe a na-arụ yarara m onye ji ego ji okwu ya tige ọbụla dị na mahadum mana nwaanyị ọma abịala m bịa lechaa ya bụ ihe tụlee ya ma ị na-eji ikpe na ego na mahadum ịdaga adaga ekweghị ka ọfọ mahadum nke ala anyị ugbu a dịcha ezigbo ọnụ digburu onwe dịtara onye na uche akpịeshi gị ike agakwara gata ihe nwa gị na mahadum ịma ọwụ mgbe elu ụwa ala ọsa ka a na-asị onye ma ihe ga-apasị na ya bụrụ na ịma akwụkwọ ị ga-apasị mgbe ahụkwana ihe ị detere enye gị ya mana nke ugbu a ma ị na-azụ ya textbook ma ị na-eji ya ego gị zụọ textbook rụọ assignment tinye ya ego n'etiti mee ihe ndị asị gị mee ihe ga-atọ lekchọra ụtọ oh no aha gị wụ F big one for that matter ama m na-aghọta ị na-agụkwa akwụkwọ gị eme gịnị gị kpara ego ọ dị ego anyị wee na-ajụsị kedu ihe mere ndị mmadụ ji asọpụrụ onye kpatara ego karịa onye na-akpatabeghị ego nke a bụ ajụjụ anyị na-ajụ na mgbede a n'ihi ya ka ọ dị ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị buli ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 ma bụkwanụ 0707-454-1014 0707-454-1014 ma ọ bụ gị gaa na Facebook anyị ga ebe ahụ zibatara anyị ozi ruo Facebook chọwa Eko FM 100.7 ma ọ bụ gị zibatara anyị ozi na WhatsApp anyị nke ọ bụla ị ga-eme gbalịa gbuo ya nke ọ na-ebe ahụ na mgbede a Uchenna Dukrala Love nwa ka eze ya gaziere gị nọ nwa eze mgboga ka eke mekwa na mgbede a anyị dị mma ndewo ya gọrụ na mma dịkwara gị biko maka ndị na-ama ama ọ ka ọkwa nọmba 1 celebrity local for the whole Imo State lọbụ nwa ka eze wa ha m ndewo utere ọdụ ole ọkwa ma wuo ọtakọ dị oge mbụ ihe eme biko ọ wụrụ oge mbụ ifite a na-ahụta sọ ndị nje wesala dịka ndị okwu ego ụfọdụ ndị nje befe a na-atụ nwa ụjọ ifite ebe a na-ekwe ka ha bịa mit n'obodo biko ha masị ha bịa mit n'obodo ihe nwere ike imebi etugbula ka a na-atọ ọwụ zigba ọrịa ọwụ ụtọ bụ isi nweta ego nsogbu anọ efe nka biko ọrị mma tọọ ka mma ụtọ ka ibido isi ụtọ dịka ihe mebere ebi biko ọ bụrụ ọwụ ya ihe arụ ụtara ka atụkwa ofe ebe nwa eze wa ha m ndewo ya gaziere gị Love nwa ka eze ọ n'ebe ahụ na mgbede a alo ị ga-agbalị kpọghachie mgbede ọma anyị dị mma Chukwudị Michael Okoro adị mma mgbede ọma dịka ị kwuru ahụ Chukwudị Michael Okoro na Lagos State na-abụ dịka problem Nigeria nwere today abịgba anyị nwere today na-esetizi ndị ji ego karịa ndị na-eji ha ego o nwere ụda na ya bụrụ bifo n'elu ụwa ala ọsa ị ga-ahụ onye na-ejighị ego ngodo ji ha ego but o nwere amamihe zuru oke nge ma ya wepụta atụmatụ n'obodo ji ya gaa n'iru but ugbu dịka ikpuru na ewerele ọchịchị obodo na nyefee n'aka ndị ji ego now obodo awụkasịa many communities nwere problem because of ndị baziri na leadership na ime obodo awụ ndị kwesịrị nọ na the seat now echetara m o nwere agamapụ aha the community that eze ha ahụ ejighị ego bete ọ mara ya n'aka ọ nwụkwara na amamihe akpọ the young man sị na ọ ga-awa eze ya sị ya ga-agbaka achị ọhịa eze ahụ zagogbo agbaka achị so the community agbagharịa zọrọ ya moto emejia palace ya ugbu na now the community they got joy because e nwere a good leader not there but had it been na ha gara choose onye ji ego without that young man that community carry on a problem so aka kwa Chukwudị Michael Okoro ya gaziere gị Chukwudị Michael Okoro kọdị na Facebook anyị n'ozi nke a si n'aka Christian Osuọha ọsị mgbede ọma Uchenna na Clara isi ohi zibata ozi gị ọsọ bụ n'ihi bad condition na moni wekwana power ọ na-ekele Chineke maka anyị abụọ ya gaziere gị nọ anyị ahụ na nke gị na mgbede a George Emma ọsị mgbede ọma Uche ya gaziere gị anyị ahụ na nke gị Sunday Emeka
onye a na-etu Tom Jack isi obi nze zibata ozi gị ọsọ Uche na Clara na anyị amakakwa na Uche forget na ego na-akwụsị nọnsens ọkwa ị na-aghọta mana n'ime ihe niile ekwesịghị ileghara onye ọbụla dara ogbenye gị n'anya anyị ahụ na nke gị Innocent aka m dị ọcha Ugoji ezigbote oyi m ọsọ wee maghị na ego na-achị ụwa taa na ọ bụ ya ka otu ọgụ egwu aha ya bụ Shama Melody jiri gụọ sị nwata kpata ego okenye agagbuo onwe ya n'ozi mkparị ya gaziri gị Innocent aka m dị ọcha ya bụ uchere obi gị adaala ụda na mgbede a ọ n'ebe ahụ Uche God. ndewo Nwa ha ajụjụ eme ọnụ. ya gaziri gị Ọ gị na MC Chibueze Wakire na-egbu. MC Chibueze kedu ihe mere ndị mmadụ ji asọpụrụ onye kpatara ego karịa onye na-akpatabeghị ego? Ịgbaga eziokwu. Ọ ego na-achụ ụwa. Onye ikwuola elu ya sonye ji Igbo ka ewu na-eso. otu a So abịa n'ọgbakọ onye na-enweghị ego o ji nwee ọ ga-ekwu nkapụta atụmatụ ọma a ga-ekwu ya kwuo okwu bọọdụ ebichago obi mmadụ ji ego anụhụ onye ji ego barite ebidokwa n'isi kọwara ya ihe ndị e kwuru ekwu while ọ bịara late which ọkọsa ebe like that so m na-ekwu na onye ọbụla gbawalụ mbọ ka akpata ego onye ọbụla gbaa mbọ ka akpata ego ọ ego na-achị ụwa ọ ihe ọ gosiri ndewo echigbo ụbọ ha ji na-akpọ ndewo ya gaziere gị nwoke ọma enyi ọha ya bụ uchere obi gị adakwala ụda na mgbede a o wee bụrụ ya ọ n'ebe ahụ Uchechukwu Uche Nwagodo Etiokwe riokwe MC Clara ekele m Uche ịmana ajụjụ gị na mgbede a ịwọchi ajụjụ gị ahụ nọ na Bible because akwụkwọ nsọ meka mana ọ sị na money answering all things sima so ego ya uji ọrụ so onye ọbụla nwere ego n'obodo a na-respect ya ma ọ nwere ma igburu mmadụ kpata the money ịma na ọwụ na obodo amara na iji the money mana chere kene ọ dabara adaba otu ahụ ọ bụ ihe anyị na-achọ ịghọta o kwesịrị ịdị otu ahụ yes ọ dabaghị adaba because ịma eme ọ dabaghị adaba wụratala onye ọbụla ji ego gara kọntrolu ndị eda kwuo ụka ụtara ya kparịa ndị eda kparịa onye ọbụla so onye ma obodo ji mebe echude biko biko gịnị ego ha na wochipụ mere na efekt ji laa anụ ụtara onye nna kwuo ụka nwatakịrị acha sit down bikọta ọ ji ego ya nwe sọpọt onye ihe ọjọọ ji mụba n'obodo today ụwa ji mebienụ ọgọdị a gajiri gị nwoke ọmanụ ọ dị egwu ike agwụla ọ n'ebe ahụ na mgbede a ị ga-agbalị kpọghachi mgbede ọma hello mgbede ọma ụmụnne m udo dịrị unu lekwara gị ya ajụ n'ụjọ n'abalị a onye ụnụ ya na-ekwu justice echighị ya agba na-akpọ gaa n'ihu justice ajụjụ n'ụjọ n'abalị ọ dabara adaba mụ na-asịkwa na ihe dị otu ahụ adịghị mma okay ọ wee gowo ihe niile otu Naijiria dowere ihe ugbu a ihe mere eji na-asọpụrụ ndị ji ego karịa ndị na-ejighị ego ekpugidekpudo okwu ba ha na ego onye na-eji ego alaghachi azụ ị nwekwara ike kwụsị okwu dị mma mana n'ihi na iji ha ego ya dara na-ewepụta ego ga-alaghachi azụ agakwa na chọọchị ụfọdụ ndị ji ego na-anọkwa na kọntrolu ndị pastọs na ndị fada mana ọ dabara adaba otu ahụ ọ dabaghị adaba adị m mbụkọ ndị mmụọ ọ dabaghị adaba eziokwu ndewo ya gaziere gị mgbede ọma Uche na Clever ndewo ya gaziere gị nọ Nwada Clara onye Zamboka ndewo ya gaziere mgbede ọma nọ mgbede ọma ụlọ fuga ihe a ya na-asị ọ na-anọ na this contact ọ na-anọ na wa onye si kpọrọ lọta arụ prezidenti m onye si kpọrọ lọta ya bụ gọvanọ onye zi ochi eleghị eze ya m na ele background gị ịghọtara irokwana na chọọchị ịhụ na ịkpọtaghala ego na ịghọ nwadarị mma akpọghị ada Jizọs okoro eji nwa mara mma
okorobịa mara mma ya wụ ihe ego achọghị ya mma anaghị elegezi anya nna onye ele background ya ịghọtara nwaanyị emebiela osi n'elu mmiri si n'isi gbarụ ọkpanụ ya ga-ada ụta ikwucha ihe ọ ga-eme mitin na ụmụnna ebe ụzọ were maki na-enye ndị ji ego asịgịsị ndị nna nwoke chekwara ndị na-ekwu agwara m gị eziokwu ekwuchiri ebe a na-ekwopụ nke gị na-eme ekenọzi ị ga-asa ọrụ bekee yọrọ ego na wee gị ihe ịghọtara ele ọchịchị onye kwesịrị wụ chairman a ga-enye ya chairman gịnị otu ihe ego ma onye a na-nwere obiọma inye ya ije ozi ga-pụtara obodo ya ga-eweta ya na-enwe anya ukwu ugbu na ọwa anya ukwu oshi na ihe niile onye ha jichigazi ụwa ya mere ego ji nọ ndị na-ejighị ego asị gị nna na ọ na ego azụ oche azụ Chineke mere ya ebere n'ụwa karị na niile ndewo ya gaziere gị nwoke ọma ike agwụla ịmasị ọ na-abụ asọkata ịza arụrụ ala anya otu ụbọchị ekporo nkata n'ihu gba ya okwu ihe karịa sị tụọ ya aka ya bụ ihe akarịala o amami na wọta ị ga-ahụ nnọọ ya bụrụ ma ogbenye kwuwe okwu dịka onye kpọbatara si wee kwu asị ya mechie ọnụ chere biko ị na-eme ekenois mana ọ gara anya kpuwe asị keep quiet ka ya na ihe ọ na-ekwu ma mawa ihe ọ na-ekwu ihe mere o ji bụ ọgaranya ịma asị ahịrị onye ọgaranya nyụrụ ya nwawo the best ya nyụọ ahịrị duba m ekpewara ya ego mana ogbenye nyụọ ya asị chọrọ inye anyị disease ike agwụla kedu dị ihe ogbenye mere ụwa kedu dị ihe ogbenye mere ụwa ego ji okwu ego ji ọlụ mana ọ bụghị otu a ka o kwesịrị ịdị nwaanyị ọma ọ bụghị otu a ka o kwesịrị ịdị ihe a na-emezi eziokwu n'ala n'obodo eziokwu n'ala uche ibe ebe a na-azụ ala gị bịa hụ agaga were ego sụchiche ndị kwesịrị ikwu eziokwu ịma m ghọtara kwuo otu ala ekwu otu dịkwa ego a ga-enye gị tutu na ma ịrụzie na ụlọ ikpe ha ekwugharịzie okwu adagharịa gị chekwa na ụkawa abarị ịmaghị na ụka agaala fa ego ịmaghị na ụka agaala fa ndị ihe mbịara bịa chọpụta na nke ikpeazụ a ka ndị mmadụ si achụ ego na nke ikpeazụ a Clara achụga ya ọkụ ka ndị mmadụ si achụ ego na nke ikpeazụ a ọ dị egbo ọzọ dị ka ibe ya wee bụrụ ijide ego gị ụka ndị pastọ ma ụdịrị amụma a ga-eburu gị ma ị na-eji ya ego gị ụka enwere amụma for you ihe ga-adị na-achụgharị gị wee kpe nsu ọnwa ike ọwụ ihe a ga-awụ amụma ị ga-adị na-asọ ọwụ anwụ ike na-achụgharị ya o nwere ndị na-achụgharị ya ụmụ witchcraft ndị ọnwụ ihe na-achụ maka na iji ya ego enweghị ike ilitọrọ gị prọfesi na ihe ọwụ demons na ọwụ ihe chụgharị amami na-aghọta ebe anyị na-aga maka na gịnị iji ya kedu ụdị ihe ogbenye mere ụwa kedu ụdị ihe ogbenye mere gịnị mere ụwa ya kwu atụwa ya n'ọnụ ya kwu akparịwa ya chere egodo ị na-eme kekarị noise uche ọ dị ebe ahụ na mgbede a nwoke agụ ya gaziere gị nọ dịkwara gị Lara eletrik bọọbụ ndị Imo steeti adịkwara gị na mma mgbede ọma ọ bụ na na-ekwere ụbọchị taa anyị abụghị ọkụ na-ere gwa anyị si na amanya ọnụ n'ụzọ awụ ịhụ na emere m n'anya n'obodo m ebe e megere mitu na ụmụnna onye ọbụla amanyego ọnụ ogbenye apụta ụtọ bikos of enwe big man chọrọ ikwu okwu ogbenye aka okwu asị ya iban asị ya sida ma ọ big emere alaw big man ahụ ekwutu mkpa ogbenye ahụ ga-agwa atụmatụ gọọman ahụ wepụtara ka dịka ogbenye ahụ wepụtara onye ndị mmadụ eme onwe ha ịhụna na ọrịa mma akwụsị ha ogbenye big man onye ọbụla amanye ọnụ n'obodo wepụta atụmatụ onye ogbenye bụ big man onye na-amanye ọnụ n'obodo wepụta atụmatụ onye ike mma ewere na kọmuniti ya gaziere gị nwoke agụ ọ n'ebe ahụ na mgbede a
ị ka nọ ya ị ga-agbalị kpọghachi otu wele pịom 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 gaa n'ihu were ozi na Facebook anyị nwaanyị ọma. Ozi nke si n'aka Chioma Peace ọ si ego ji ọlụ nke si n'aka Immaculate Chibụzọ ọ si mgbede ọma nke si n'aka Debbie Honey ọ si ndewo no nke si n'aka Christiana Osuoha anyị ewerela nke ya ewerela nke ya na nke si n'aka Cyril Stanley ọ si ego bụ ihe eji mara ihe nke ụwa ọ dị egwu wee bụrụ ya ọ n'ebe ahụ na mgbede a ana ya Uchechukwu Nwadot ndewo Clara nwaanyị ọma ekelele m ọnụ ndewo ịma ihe mere na a na-eji eriga ego karịa personality wo ndị mmadụ aghọtaghị na amamihe na-egbokwe mkpa because ọha uche ha nyere sọ naanị ego na-egbo mkpa amamihe na onwe ya kwa na-egbokwe mkpa onye kwukwere n'ihe ewo aike nke na-esi nekede odrood akpọ because ya bụrụ sọ ha ghọtasị amamihe na-egbo mkpa ọ ga-adị otu a ga-eje ma onye ọla kwotu ga-esi baịbụl mere ke baịbụl kwuru sị ego oke baịbụl ekwusi ego oke mana ha echetakwana ha si Chineke na Genesis Chineke kechara ụwa tọn ọsụ ihe niile ya kerere mma then abịa na Ecclesiastes ya sị Chineke kechara ụwa rị mma ma ihe mebiziri ụwa wuo ihe ọchịchọ ka anyị man invention so ọhịa ahụ butere nletu anya eletuge n'eziokwu n'ụkpụrụ Chukwu werezi anya lekwasịzie n'ebe ego ọ bụ ihe anyị jiri aka anyị chọtara onwe anyị ọ na-anwụchile Ike from Naked Odro ya gaziere gị nọ Ike ya bụ chere obi gị adaala ụda ọ n'ebe ahụ Hello. mgbede ọma mgbede ọma Obodo dekwara gị my sis brother. ndewo Ọhụ ọlọ dịkwara. okay Ihe mere nnewo na ihe eji azụ ọchịchị karịrị ọchịchị n'onwe ya. A sị na a ga-ewetu ọnụ ihe eji azụ ọchịchị a na-enye onye ọ manyere n'aka dịka eze obodo a ga-amata na ego enweghị uru ọ bara kama amamihe kwụnyekwara uru ọwa amamihe ka Solomon ji chịa Israel mgbe nna ya wụọ ọgaranya ụchere ọ lụrụ agha lụzi agha ihe legide ha ike agwụ ya mana n'ihi amamihe Solomon ọ lụghị agha ka otu bili ya chịgide ọchịchị ya chịcha gị lee anya ugbu a sị na enyego gị president of this country ugbu a na adachila gị ya amaghị nkwụkwa agbụrụ abụọ ị ga-esi ebe ahụ pụọ maka ị ga-aga lipu kọt nọ n'ime ya agwara m gị eziokwu amaghị nkwụkwa agbụrụ abụọ ọ dị egwu ị ga-eji ọsọ gbalaga ọ dị egwu ọ dị egwu amaghị ego ole ihe dịka Peter Obi na-espend ugbo eji protect interest ya nkwụkwa amaghị ya ị ga-ahụ na nwa ogbenye a ga-emelipi ya mana ọrụ mgbe ihe dị na mma ahụhala onye ahụ ha niile ga-esi ya n'azụ si ihe ọwụ onye aka ịpụ n'azụ o nwekwanụ mgbe ọ na ya agharịpụ ụmụnna ya mana mmadụ na yutu ahụ ị na-ekwu okwu ejuo ndị obodo gị ndị zọga yut lida ụfọdụ n'ime ha na-ere ala ịzọ yut nwunye ya eziokwu nọ ụfọdụ na-egbu mmadụ ụfọdụ na-eme ihe niile gaa kpọọ ndị kọt nye ha mmanya n'abalị enwe ọsọ A na ọsọ B ọhụrụ ma ha enweghị data elekshọn ahụ akapọtụ ya wụọ na elekshọn ahụ azọghị ya datde ha ndị ahụ ha gbakọkwa nga aha ha hụrụ ihe onye otu ha dị ọwala entrem ya gide ruo mgbe ya o doro mmadụ anya ga-azụ elekshọn ka ọ wee go ndị mmadụ wee ihe kọtụ ga-adata nsogbu ahụ ka anyị nwee ike mara na amamihe ka ego mma gị na mma ya dịkwara gị na mma nwoke omenye ọha ike agwụla Christopher Chimezie otu onye ọsọ uche na Clara na ego na-akwụsị nọnsensị na ị na-eji ya ego ya n'obodo anyị akpọrọ Naijiria Sandra Chidimma ọ sị ọbụla dị n'ụlọ ụka na ị na-eji ya ego agaghị echi gị naịtị n'ụlọ ụka ọ sị ije ụwa Sandra si Owerri zibatara anyị ozi ya nke iru ka anya ọnụ ọsị Daddy Ebube na Sister Clara my paper nke iru ka ọ dị egwu ka anyị gaa n'ihu n'izu ọkpụkpọ oku ọ n'ebe ahụ na mgbede a Uche na Clara birikwa o ịma na nga mmadụ anọ nọ aha nze Sokorie echi m awa mma nga mmadụ anọ nọ ofu onye nwere ego alụọla mmadụ 5 okay nwalenu na eji etu mma
ego ji azụ ọka ahụ ego sere ejizi igwe ahụrụ sekahụn our power of money. God bless you. Ndewo. Ike agwụla. Nwatakịrị kpata ego, okenye agagbu onwe ya n'ozi. Ọ gịnị na-eme? Ihe niile abụrụziela ego ka a na-arịazi. Amami na-aghọta ebe anyị na-aga. Ị hụrụ ọnọdụ obodo anyị anọ n'ime ya, ọ bụghị na ndị ezigbote mmadụ adịghị ọwa ijikwa ego. Ọ bụla dị ịgba bọọlụ, asị bịa gbara ala anyị bọọlụ, ijikwa ego, onye ga-ebugo gị n'oge ahụ? Onye ga-sponsor gị to that level? Ịma na ala ndị ọcha nwaanyị ọma. Achọpụtara ala na talent gị. Bido n'oge. Road dị free. Very free. Pịawa training. Okay. Ahụrụ ala ya, asị we talented 11-year-old boy. Asonye gị isi ebe ahụ. Asonye gị isi gị mewe training. Gị leenụ Yamal na-agbara Barcelona bụ very small mgbe ahụ o bidoro epik ya na-akụ training, ya na-akụ space dị ara ya ozugbo ọ gbachara kpakpakpakpa ebugole ya. Bịa n'ebe ka azọgide nke okwu onye ọzọ. Iruo n'ala ndị ọcha ihe ị ga-anụ achọpụtara ala, o nwere ala ka onye nne si chọpụta na nwa ya na Kobe. Na nwa ya na Kobe. Na nwa ya na Kobe. Ya eje ebe a na-akụ bel. Sonye nwa ya agwụ isi si mma mma bel akụ o. Gị hụ nwatakịrị ahụ akụwa bel. Ọ ga-ejikwa bel ahụ nọrọ n'ogo dị elu. Thank you. Bọọ ọgaranya. Mee ihe o mere gị na ọ chọrọ imezu n'ụwa. Ohere dị ara ya. Mana nke anyị ebe a, ị ga-agụcha agrikọlchọ gị wụrụ bank maneja. Na-aghọta ebe anyị na-aga. Ya bụrụ na o nwere ka isi sọkata isi onwe ya ebe na-awa ọkụọra gị sọkata isi wite ego. Anyị anaghị ele merit ebe ihe anyị na-elewo ijikwa ego. Do you have money? Ka nke a mekwara, do you know how many master's degree nwere? Mgbe ụfọdụ tupu enye gị ọrụ, ị ga-eweta ego. Na Nigeria, ị chọrọ ịgbara super ego. Weti gị orukwara. Aka osikwara, onye ga-ebugo gị ebe ahụ? Kedu onye ga-ebugo gị gịnị ebe ahụ? Ajụjụ anyị na-ajụ wee bụrụ, nke a o ziri ezi? Ọ dabara adaba? Anyị anaghị elezi merit, ihe anyị na-elezi anya ya bụ gịnị? Ihe ego ga-emenwu. Ụkwanụ nga ihe niile ji laluo. Amami na-aghọta. Uche, anyị ewerele ihe niile were ya tinye n'ego. Ihe niile wuzi ego. Ihe niile bụ gịnị? Ego. Nwezi ihe free. Uche, ihe ị ga-eji lezi anya uwe ọtụtụ ndị okenye. Ị ga-asị okenye, ịbịa keta ya nsị ị ga-anụta okwu amamihe n'ebe ha nọ. Ha kwuo okwu gị hụ na okwu ahụ gbara okororom. Ime ihe ndị a niile ka ụmụaka ndị a lechara asị gị na sukunu na scam. Ọkwa ha kpụrụ ya ekpo. Maka na ama na emechakwa elu maala, prọsesị ahụ a na-efolo, ị ga-efolokwa ya ebe a. Okay. At the end of the day. Amami na-aghọta. Prọsesị ahụ a na-efolo, ị ga-emekwa gịnị? Ị ga-efolo ya. Asị gọọmenti na-enye ohere ọrụ ugbu a, o nwere ndị ga-anọ n'etiti na-anapụ ego. Lekwa gị. Uche, ị ga-anụkwa asị ga-enwe ọrụ nọ n'o, mana gị hụkwa sekriti a na-ewe ndị mmadụ nọ. NIN ọwa ego ole ka ị kpọrọ ka tupu enye gị nke gị? Ime ego ole mmadụ na ịma prọses, asị gị NIN ọ free. Ọkwa na ego gị ọwa kwukwara a ga-adọgharịgide gị. Asị gị na even irigode na police station, asị gị bel wu free. Gị jirikwa anya gị na-ahụ ebe edere ya bel isi free. Mana mete ihe bel. Ọ dị ege. I love my country. Ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ nọrọ ebe ahụ agagharị. Ka anyị gbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ. Agagharịkwala It's the sound of the city. Echo 100.7. Ọ kụọla kpọmkwem elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ.
asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kparuo oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma eko abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuzdee abalị 7 nke ọnwa 7 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka m malitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na-agbala Atiku si ya chebiri afọ 2031 ịbụ onye isi ala Naịjirịa. Ị ga-anụrụkwa n'ọchịchị etiti Naịjirịa adịla njikere ibulọta ụmụafọ Naịjirịa dị na mba South Africa. Ị ga-enwekwa ohere nụrụ n'otu egwuregwu bọọlụ Paris FC ahọpụtala Liam Rosinio bụbu onye nkụzi otu egwuregwu bọọlụ Chelsea dịka onye nkụzi ha. Mgbanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga n'olu ya bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha. aka chịbụrụ steeti Borno n'oge gara aga bụ Ali Modu Sherif agbalama amadi ga-eji ọkọlọtọ otu pati African Democratic Congress bụ ADC azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa bụ Atiku Abubakar si ya gbabem na ya chere ruo afọ 2031 ịbụ onye isi ala Naịjirịa na ọ bụghị oge ndị ugwu ịchị Naịjirịa. Ya bụ aka chịbụrụ steeti Borno kwuru n'ihe kpalitere ya o ji kwuo nke a bụ maka na onye isi ala Tinubu ga-achịzurịrị afọ 8 dịka onye isi ala Naịjirịa tupu ya na-enyefe ọkwa ọchịchị n'aka onye ọzọ. Ali Sherif Modu kwuru nke a dịka a na-agba ya ajụjụ ọnụ n'otu ihe omume onyonyo TV bụ ebe ọ nọkwa kụsuo Peter Obi ma gba ya ụgha na ndị ugwu agaghị atụnyere ya vootu n'agbanyeghị na ọ gara họrọ Rabiu Kwankwaso dịka osote ya. Akụkọ a nụrụ ekwuola na ụgbọala ahịrị konvoi ndị uwe ojii echigbuola otu onye uwe ojii ọwụji ọkwa inspektọ na steeti Enugu bụ onye uwe ojii aha ya bụ Obodo Paul Ikechukwu. Ya bụ nwa amadi a akụkọ kọrọ na ụgbọala ahịrị konvoi ndị uwe ojii chigburu bụ onye obodo Mkpologu nke steeti Enugu. Ọ na-arụ ọrụ na ngalaba Operations Department n'isi ụlọ ọrụ ndị uwe ojii dị na steeti Enugu. Ka ọ dị ọtụtụ ndị mmadụ akọwala ya bụ onye uwe ojii ji ọkwa inspektọ tụfuru ndụ ya dịka onye uwe ojii dị uchu n'ọrụ ya ma kọwaa ọnwụ ya dịka oke ihe mwute nye ndị uwe ojii na ndị obodo ya bụ Mkpologo dị na steeti Enugu. Ka nke a na-ewu anụbeghị ọnụ mmiri asụ ndị uwe ojii steeti Enugu gbasara nke a. Onye bụbu onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị bụ Mike Okiro apụtala kụwa akị nsugbe ma kwuo n'ihe kpatara ọtụtụ ndị mmadụ ji akpọ oku ka ehiwe ndị uwe ojii steeti bụ steeti polisi bụ n'ihi ịkụ afọ n'ala ndị uwe ojii ọchịchị etiti kọrọ na ibu agha megide ọnọdụ enweghị nchekwa n'ala anyị bụ Naịjirịa. Ya bụ Mike Okiro kwuru nke a dịka a na-agba ya ajụjụ ọnụ n'otu ihe omume onyonyo TV bụ ebe ọ nọ kwuo ya hoo ha na ọchịchị etiti Naịjirịa anaghị elekọta ndị uwe ojii ala anyị anya nke ọma. Mike Okiro gakwara n'ihu dọọ aka na ntị na ka ọ dịkwa na ndị uwe ojii steeti bụ steeti polisi achọrọ ihiwe ugbu a na a na-akpachapụghị anya na ndị gọvanọ enwere n'ala anyị nwere ike iji ya gbuwa ndọrọndọrọ ọchịchị. Ọ kpọrọ oku ka a gbakwunye n'okporo iwu ala anyị ka a ga-esi akpanyere ya bụ ndị uwe ojii steeti bụ steeti polisi achọrọ ihiwe n'ala anyị anya. Ọchịchị etiti Naịjirịa emeela ka ọha na eze mara na ha ga-anọ n'ụbọchị taa bụ Tuzdee bụrụ ụgbọelu fega mba South Africa ije bulọta ụmụafọ Naịjirịa ruchara 270 270 Nigerians bụ ndị gosipụtara mmasị ha
ịhapụ mba South Africa. Ọchịchị etiti Naịjirịa kọwara na ọ bụ ụgbọelu Air Peace ka ha ga-eji ebulọta ndị a. Akụkọ ozi si n'aka ministri n'ala anyị na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ bụ Ministry of Foreign Affairs kọwara na ụgbọelu ga-ebulọta ndị a ga-ahapụ steeti Lagos ma o jiri ọkara gata elekere 3 nke ehihie ụbọchị taa bụ Tuzdee ma chewe ihu na Johannesburg nke mba South Africa. Ya bụ akụkọ ozi gakwara n'ihu kọwaa na atụrụ anya ya bụ ụgbọelu ịhapụ Johannesburg nke mba South Africa mgbe ọ kụrụ elekere 12 nke etiti abalị taa ma wụchaa n'ọdụ ụgbọelu Murtala Mohammed dị na steeti Lagos ma ọ kụọ ihe dịka elekere 5 nke mgbede ụbọchị echi na-abịa abịa bụ Wenezdee. Ka nke a na-ewu, onye minista n'ala anyị na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ bụ Bianca Odumegwu emeela ka ọhaneze mara na nchekwa ụmụafọ Naịjirịa dị na mba South Africa ka nọkwa na-echu ọchịchị etiti Naịjirịa ụra. Otu pati African Democratic Congress bụ ADC apụtala mee ka ọhaneze mara na ha ahọpụtala nwa amadi aha ya bụ David Okumba dịka onye ga-abụ osote onye ga-eji ọkọlọtọ otu pati ha azọ ọkwa gọvanọ steeti Rivers na ntuliaka elu zuru ọha ọnụ agaji ime n'ala anyị n'afọ 2027 na-abịa abịa. Ọ bụ onye isi oche otu pati African Democratic Congress bụ ADC na steeti Rivers bụ Chukwudi Dimgba bụ ya mere ka ọhaneze mara maka nke a n'ụbọchị taa bụ Tuzdee. Ọ kọwara ya bụ David Okumba dịka onye ga-azụtanwu ihe ya bụ otu pati African Democratic Congress bụ ADC tụrụ ya n'ahịa. Otu egwuregwu bọọlụ Paris FC anọrọla n'ụbọchị taa bụ Tuzdee ekpupụta onye bụbu onye nkụzi otu egwuregwu bọọlụ Chelsea bụ Liam Rosinio dịka onye nkụzi egwuregwu bọọlụ ha. Ya bụ Liam Rosinio binyere aka n'akwụkwọ ịbụ onye nkụzi otu egwuregwu bọọlụ Paris FC ruo ọnwa June afọ 2028. Ọ ga-amalite ọrụ ozugbo n'ụbọchị Tọzdee nwanne echi na-abịa abịa bụ abalị 9 nke ọnwa Julaị a anyị nọ n'ime ya. Ya bụ otu egwuregwu bọọlụ Paris FC ga-ejizi Liam Rosinio jidochi anya onye bụbu onye nkụzi otu egwuregwu bọọlụ ahụ bụ Antoine Kombuari bụ onye ha gbara ụgbọ nwamkpi na nso nso a. Otu egwuregwu bọọlụ Paris FC na-eme ya otu egwuregwu bọọlụ 3 Liam Rosinio na-abụ onye nkụzi ha n'afọ a bụ 2026. Cheta na o si n'otu egwuregwu bọọlụ Strasbourg gafere n'otu egwuregwu bọọlụ Chelsea bụ ndị gbara ya ụgbọ nwamkpi ozugbo n'ihi adịghị eme nke ọma. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ, ọ zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede eji m n'aka na o nwere ka m si mee ka ị nọrọ akụkọ kwuru na agwala Atiku si ya chebiri afọ 2031 ịbụ onye isi ala Naịjirịa. Emekwara nke odo oge anya na ọchịchị etiti Naịjirịa adịla njikere ibulọta ụmụafọ Naịjirịa dị na mba South Africa. Emekwara m ka ị nọrọ n'otu egwuregwu bọọlụ Paris FC ahọpụtala Liam Rosinio bụbu onye nkụzi otu egwuregwu bọọlụ Chelsea dịka onye nkụzi ha. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngareme kewata ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ. Emeela ngagharị n'oge na-adịghị anya mụ na nwaada Clara Nwokeọcha ga-alọghachi ịbịala ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara n'ihi ya ka ọ dị. Nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị.